emego n'ala Igbo. Ihe anya mmiri. Ihe emego n'ụmụnne m. Ihe anya mmiri. Ihe emego ihe ntiwe obi emego n'ala Igbo. Ihe anya mmiri. Ihe emego ihe anya mmiri asị m na omego. Ihe anya mmiri. Ihe emego ihe oke echiche emego n'ala Igbo. Ihe anya mmiri. Ihe emego ihe tetebewe akwa n'ala Igbo. Ihe anya mmiri. Ihe emego ihe arịrị emegokwa n'ala Igbo. Ihe anya mmiri. Kedu onye ga-eficha anyị anya mmiri? Ihe anya mmiri. Kedu onye ga-akụkọ anyị obi? Ihe anya mmiri. Kedu onye ga-akasị anyị obi? Ihe anya mmiri. Kedu onye ga-eduru anyị ala nkwa? Ụmụ Igbo, ebee ka anyị na-agadụnụ? Mmiri ejugwa awụ ọnụ. Ọkwa Igbo si na awụ adị agba ọsọ ehihie n'efu. Chei, ihe anya mmiri. Ngwa lezienụ nwanne anyị nwoke bụ Goodluck Jonathan, nke bụ onye isi ala. Mgbe o rigoro n'ọchịchị, anyị chere na nzọpụta anyị abịala, n'ihi na ọ bụ ya ji mma jidekwa ji onye ọ wanyere onye ahụ erie. N'ihi na ike ọchịchị dị ya n'aka, o ji egbe jide ụta jidekwe mma. Ihe ọbụla o kwuru bụ ihe ala anyị ya ga-eme. Ya nwa bụ nọmba 1 citizen. Mana nezianụ na anya ụmụnne m, kedu ka onye gba aka ga-esi wee gbọwa ya aka narị ya ihe Chineke nyere ya? Ihe a bụ ihe anya mmiri wee nye onye ọbụla, wee nye ụmụafọ Igbo niile. Goodluck, eziokwu ọmụnwa na-ajụ gị ajụjụ nke a. Onwe onye dịrị m jụọ gị ya, ọ n'isi onwe m ka m na-ajụ gị ya. Goodluck, kedu ka isi wee nọ na mmiri ncha wee baa gị n'anya? Onye gịrị ya na-abụ na-azọ ọchịchị, nwanne ya nwoke bụ onye na-akpọ rizọt, ndị niile so ya were arụ ọrụ bụkwa ụmụnne ha. Kedu ka o si wee dị gị ka ọ ga-ekwe omume? Goodluck, ajụjụ ọzọ m chọrọ ịjụ gị, elekshọn emere ọnụ gị nwa wepụtara ego eji wee mee elekshọn a? Ama m na onye gịrị ya zọrọ ya etinyebeghị ego nke ya, n'ihi na ọgụwa bụ onye isi ala nna ugbu a. Mgbe anyị jere ịtụ vootu na be unu, i wee binye aka, kaadị rida wee rijeti ya gị, ebute nke ịbụọ ya rijeti ya gị, ebute nke ịtọ ya rijeti ya gị. O gosibeghị gị na o nwere nkata ndị a na-akpa n'azụ. Ọ pụta na ị nweghị ike ịkansụlụ elekshọn ahụ mgbe ihe ndị a niile na-eme, n'ihi na ihe eji alụ ọrụ inyere ha ego ka egote enweghị nke na-alụ ọrụ gị gba nkịtị. Machines niile ebutere eji arụ ọrụ na East ya enweghị kamofu na-arụ ọrụ. Asị anyị na savisi adịghị ya, kamofu anaghị arụ ọrụ. Mana iruo na mgbago ugwu, machines niile ha ji arụ ọrụ na-arụ ọrụ na-aga. Gị gba nkịtị. Egosiri anyị mgbe Buhari tụrụ nke ya gaa, gịrị onwe gị tụọ nke gị agaghị. Gị nwa bụ onye isi ala, ịgba nkịtị. M wee na-ajụ, ịkpata anya rịraịtị anyị ka ọ bụ na ike ọchịchị agwụla gị? Eziokwu, ya bụ ihe na-agba m anya mmiri. Andị otu o si dị m n'obi ka m ji ekwu okwu a. Goodluck, ajụjụ ọzọ m chọrọ ịjụ gị wee bụrụ, mgbe a na-eme elekshọn a, o doro m anya na ị nọ na be gị mgbe ị tụchara vootu ahụ. Ị lara na be gị na-ekiri NTA na-afụ ihe niile na-eme. Ọ pụta na ihe ụmụaka ndị a na-erughị 10 years na-atụ vootu na mgbago ugwu, gị gba nkịtị? Ọ pụta na ị nweghị ike ịkpọ onye ahụ ga-akpọ rizọtụ ahụ jụọ ya ajụjụ maka ihe ahụ na-eme, gị gba nkịtị? Anyị wee na-achọ ịba na nsogbu, m wee na-ajụ gị, ịkpacha anya rịraịtị anyị a ka ọ bụ na ike agwụla gị? Ngwalezie n'anya, mụnwa bụ okenye, mgbe a na-enye votas kaadị, mgbe m gara ka m weta votas kaadị m ruo ebe ahụ, mmadụ wee karịa. Emechara m nye ha 500 naira ka e were chọta nke m. Achọgide ahụghị ya. Emechara m nye ha 500 naira bribe, e wee chọgide nke m, chọgide ya, ahụghị ya. Ọtụtụ ndị ọzọ niile nọ ebe ahụ ahụkwa nke ha. M wee na-ajụzi, gịnị na-emezi? N'ihi na ọ bụrụ na iruo na mgbago ugwu, a na-eji votas kaadị ha achọje ha n'ụlọ. M wee na-ajụ, Goodluck, erere nke ndị Igbo ere mere na-ekweghị enye anyị votas kaadị anyị? Ivi na ụmụaka na-erughị 10 years nwetachara votas kaadị nke ha. Ụmụnne ha ndị nke nọ na mgbadata ebe a, ha na-ejikwa votas kaadị nke ha chọrọ ha gbadata n'ala Igbo ebe a ka ekwe ha nke ha n'otu n'otu. M wee na-ajụzi, ndị odiiche anyị nwadoro iche. E wee na-agwa gị nwa bụ onye isi ala Goodluck na elekshọn gara ọfụma, i wee kwete. N'ịgwa gị nke bụ eziokwu, na mgbadata isi anyị ebe a, ịgwa gị eziokwu, o nweghị vootu ọbụla atụrụ, n'ihi na ọtụtụ enweghị votas kaadị nke ha ga-eji wee tụọ vootu. Agwa gị na ihe niile gara ọfụma, gị kwete. Ajụjụ ọzọ m na-achọ ịjụkwa gị, Goodluck, kedu ka isi wee nọrọ n'oche ọchịchị gị were ndị mba ọzọ wee gbaa onwe gị ogige, hapụ ndị nke gị, i were ndị nke gị wee tinyechaa n'isi niile?
ị maghị na izu ka mma na nneji. Ngwa lezie n'anya Goodluck, ọkwa ndị a niile itinye n'isi gbakọtara aka were nnara gị ọchịchị ya. Anyị nwebụ ụmụnne gị, obi adịghị anyị mma ka isi wee gba nkịtị ewee nara anyị oke anyị. Oke, nsogbu adịghị. Goodluck, advice m na-achọ inye gị asị nwanne gị nwoke wu biko ịmara kọntraktị niile iwọdụrụ n'ala Igbo, biko gbaa mbọ hụ na ha rụtọpụrụ ya tupu iri tuo n'oche ọchịchị. Ọ bụrụ na o nwere ego ha ka fọrọ, biko kwụcha ha ụgwọ ha ka e wee nwee ihe a ga-eji wee na-echeta gị, n'ihi na nke ọbụla ị hapụrụ mara na ọ ga-adịzi otu ahụ, agaghị arụkwu ya ọzọ. Biko Goodluck nwanne m nwoke, otu ihe ọzọ nsịkwa marịọ gị ya were arịrịọ bụ okporo ụzọ Federal Road niile a nọ n'ala Igbo. O nweghị ka ma ofu dị mma. Ya bụ na isi Ọnịcha na-aga Enugu steeti, ịgafechaghele Anambra steeti na-abanye Enugu, ụzọ ya adịrọ mma, o nweghị ụzọ esi aga, pothole ju everywhere. Goodluck bikonu, ikpere anyị dị n'ala, anyị nwabụ ụmụnne gị ndị Igbo. Na ụzọ express nke si Enugu wee gawa Port Harcourt, moto anaghị agbazi ya agba. Lekwe nke gara Ebonyi steeti, lekwe nke gara Aba, adị agazi ya aga. Biko Goodluck, ikpere anyị dị n'ala, biko were ole ma ole ụbọchị afọ ọrụ gị were wọdụ si ya ụzọ ndị a niile, pụta ahụ ụgwọ ka arụ ọrụ anyị ụzọ ndị a. Biko Goodluck, ikpere anyị dị n'ala, anyị na-arịọ gị arịrịọ, biko mere anyị ebere, biko nwanne m, emechisi obi gị, biko rụọrọ anyị ụzọ niile a, biko ihe kwa last chance anyị nweziri, biko wọdụ si ụzọ ndị a niile tupu gari tuo ma kwụchakwa ahụ ụgwọ. Ndị Igbo, unu ahụla n'ihe mere anyị ga-edibe na anyị dịbụ mgbe edi. Advice ọzọ m na-achọkwa inye ndị Igbo ibe m bụ atụ ịtụ vootu ọzọ, onye ọbụla nwere voters card kaba ahụhụ na ya gara aga tụọ vootu. Ndị nke na-enweghị kaba ahụhụ na ha gbatakwara voters card, n'ihi enweghị voters card a na ọtụtụ ndị nwere voters card na-atụghị vootu a so n'otu ihe mere anyị ihe a mere anyị. Ihe ọzọ nsị m ayọ ndị na-anọchite anya anyị na Abuja, ndị reps na senators, biko nụ maranụ na ọkwa unu nwa bụzi ndị anyị nweziri ebe ahụ. Goodluck anyị apụọla, jisie na ike na-anata oke ọbụla ruoro anyị na Abuja ebe ahụ. Okporo ụzọ anyị niile a mebiri nke si Enugu wee jewe port, moto anaghị agbazi ya agba. Ụzọ ebe ahụ wichi igbu onwe gị ị ga-agba ebe ahụ, pothole juru ụzọ niile. Isikwa Ọnịcha gawa Aba, nsogbu dịkwa n'ụzọ, iti igbu onwe gị ị ga-agba ebe ahụ. Bikonu, ana m ayọ unu, ọkwa unu bụ ndị ga-ekwuchite ọnụ anyị ebe ahụ, kwuo ka abịa n'ụzọ ndị a niile mebiri emebi na Eastern Zone niile, kwuo na ya ka abịa dozie ya, n'ihi na ahụhụ ụmụ ogbenye na-ata na East anyị adị too much. Nye ọzọ nsịkwa m ayọ ụmụnne m ndị Igbo, bikonu ka anyị wefuga na sabotu a gụrụ ụmụnne gị kwucha okwu, enye gị ego ịkọ ihe gụrụ ụmụnne gị kwuru, even ibo ha nke ha ekwuo. Ọ dịghị mma ihe ndị a niile so na ihe ji anyị n'ala n'ụbọchị nke tata. Ọ bụrụ na anyị ga-elezi anya ka anyị were ihe mere anyị na elekshọn a wee mụrụ ihe, ile anya ịhụ ka ndị mgbago ugwu si wee jikọọ onwe ha ọnụ, ma ụmụntakịrị ma okenye ma onye nne ma onye nna, everybody pụtara n'igwe bịa kwado nwanne ha nwoke o wee rigoro n'ọchịchị. Ya mere ndị Igbo, ka anyị kaba ahụ na-agwa onwe anyị eziokwu, n'ihi na ọ bụrụ na ilezi anya na ịhụ na ihe agha uche ka a na-alụsị. Naanị ihe ga-azọpụta anyị bụ ịhụnanya, ịhụrịkọta ibe anyị n'anya n'ezi obi, na-awụrụkwa ịhụ nwanne gị n'anya n'ire abụọ. Enye gị ego ire nwanne gị, enye gị ego wee lụọ ọrụ iwere ego ahụ rie naanị gị, ọ gaghị enyere anyị aka, ọ gaghị enyere anyị aka. Ka anyị jikọta na aka ọnụ dị n'udo yọba Chineke ka ọ tọpụ anyị na-agbụ, n'ihi na agbụ nke adịla too much. Agbụ sabotu a, agbụ mmadụ ga-abụ eze ọ nọrọ ka oru, ọ dịghị mma. Leenụ anyị nwere mmanụ, nwee gold, nwee silva, mana lee ka anyị na-atagbu onwe anyị n'afọ nọ dịka ndị na-enweghị ihe ha nwere. Ndị Igbo, tetanụ n'ụra n'ihi na ihe adịla too much. Ndị Igbo, m wee na-ajụ unu ugboro n'one ka ihe ga-eme mmadụ o wee mara ihe emeela anyị too much. Anyị ekwesịghị ịmara anyị ugbu a.
anyị ekwesịghị itete n'ụra ugbu a mgbe nwanne anyị nwoke bụ Goodluck nọ n'elu ọchịchị ndị ugwu were iyi egwu na ịba mba na imekpa anyị ahụ were na-eyi anyị egwu na-agwa anyị na ha chọrọ iwere ọchịchị ọ bụrụ na ha eweghere ọchịchị a na udo ha agaghị adị n'ala and ndị a megidekwa anyị ihe a megidekwa anyị mmekpa arụ a na iyi anyị egwu a mesịkwa wee were ọchịchị a. Chei ndị Igbo mụrụ n'anya teteni n'ụra bilienụ tetenu n'ụra na chi efogo. Kedu ka anyị ga-esi wee nọ na mmiri nta aba anyị anya? Mana mgbe ụfọdụ ọ na-adịkwa mma onye ozi Chineke zi ozi anyị aṅaa ya ntị mara ihe ahụ o kwuru si na Chineke si anyị mee. Mgbe ụfọdụ ihe na-eso egbu ọtụtụ mmadụ bụ aṅaghị ntị mara ihe bụ ihe ahụ Chineke gwara ha si ha mee. Ọ bụrụ na ndị mmadụ na-aṅa Chineke ntị ma ọ bụ ndị ozi ha ntị, ha agaghị enwe nsogbu n'ụzọ ọbụla nke ha na-aga n'ime ya. Mbaka ibe ezigbo onye ozi Chineke. Mbaka o doola ewu na ọkụkọ anya na ọ bụ Chineke bụ onye kpọrọ gị oku. Ọkwa na 31st night ka Mbaka ziri ozi Chineke ziri ya. Chei ewu na ọkụkọ wee gbaka wee sị mba na Mbaka awụhụ Chineke kpọrọ ya. Ọtụtụ bido kọwa ihe dị iche iche, bido kọtọwa Mbaka si na ọ bụghị Chineke ziri ozi a na o ziri ozi a na anụ arụ ya. Mbaka ziri ozi a dịka Chineke si wee zie ya. Ozi a dị rọọ na ntị ya. Ọ bụrụ na ị gere meseji ahụ onye na 31st night, ị ga-ahụ na ọ sị na ozi a fịakwara arụ o mana ya ga-ezi ya. Chei Mbaka wee zie ozi a dịka Chineke si wee gwa ya. Ọtụtụ mmadụ ghọtahiere ya, ụfọdụ bidokwara na-akọ ihe dị iche iche. Ọtụtụ sịkwa na Buhari bunyere ya ego nọọ kampen bụ ihe ọ na-eme, mana unu ahụla nna Chineke ezina na ọ bụ ya bụ onye kpọrọ ya oku. Chei Mbaka Chineke agbalara gị aka ebe na ọ bụ ya ziri gị ozi a. Ozi a dị rọọ and ịwọchị ị ga-ahụ na Mbaka zikọrọ ozi a rọọ. Mbaka si dịka Chineke ziri ozi a wee nye ya arụ n'ọnụ ikwu. Chei Mbaka wee kpee kpesi ekpere. Chineke wee na-agwakwa ya otu ihe ahụ na ya si ozi a na ọ bụ ya nwa Chineke ziri ya. Mbaka wee gwa God na ya na-achọ ịkọnfam ka ya dị sure na ọ gị nwa Chineke wee onye ziri ozi a. Mbaka wee ga weta pidgin na-abụ wee kpee ekpere dịka mgbe Jizọs nọ n'ụwa mgbe John the Baptist na-eme ya baptizim na mmiri. Pidgin wee bịa bekwasị ya na nku aka, olu wee si n'igwe wee daa. Nke a bụ otu ọkpara nwa m nke m hụrụ n'anya, ụwa nụrụ olu ya. Now Mbaka wee bịa weta pidgin na-abụ wee kpee ekpere wee sị na nke a wụ Goodluck na nke ọzọ wụ Buhari. O wee kpeta dị ekpere wee weta pidgin na-abụ wee debe. Ekpere ahụ o kpekwana bụ onye ọbụla nke ga-awụ prezident ka o fenie wee gaba. Ngwa Mbaka debere pidgin ahụ, nke a kpọrọ Buhari wee fenie, nke a kpọrọ Goodluck wee nọrọ ofu ebe. Even Mbaka nyere ya aka tụlie ya elu ka ọ mara ma ọ ga-efeli, ọ kweghị efeli. Mbaka mee ihe niile o nwere ike ime ka ọ mara ma pidgin nke ahụ ọ kpọrọ Goodluck ọ ga-efeli, o kweghị efeli. Nwoke a wee tie mkpu n'oke olu. Chei wee sị na ya ga-ezi ozi a dịka Chineke si wee zie ya ozi a. Mbaka wee zie ozi a. Ọtụtụ mmadụ ghọtahiere ya, mana Mbaka gakwara n'iru na-ezi ozi Chineke si ya zie. Mana ugbu a unu ahụna na okwu ahụ Chineke ziri ya emezuola. Mbaka n'eziokwu Chineke egosi n'ụwa niile na ọ bụ ya bụ onye kpọrọ gị oku and na ọ bụ ya nwa bụ Chineke bụ onye ziri gị ozi ya n'ime ka okwu ọnụ ahụ i kwuru mezuo. Mbaka adakwana mba n'izi ozi ọbụla Chineke ziri gị gbasara Naịjirịa. Kaba ahụ n'ezi ya anyị ga-anụ ma kwerekwa na gị, n'ihi na ndị iro gbara ụwa gburugburu ekwensu na ndị otu ya, ndị na-achọ ndị ha ga-ala n'iyi. Ya mere Mbaka elekwana anya n'ihe ọbụla nke ị na-ahụ, gaa n'iru n'izi ozi ọbụla nke Chineke ziri gị iji wee napụta ndị nke Chineke, n'ihi na ọ bụ otu a ka ekwensu si wee nwakwa Noa n'oge nke ya. Chukwu siri Noa ozi n'oge nke ya ka o si ụmụ ụwa wee na-amụ ya amụ, si na ọ maghị ihe ọ na-eme, na ọnwụ mmanya ọ ṅụrụ bụ ihe na-egbu ya. Noa zikwara ha ozi na Chineke si na ọ ga-eji mmiri wee mebie ụwa. Ha mechite ntị ha achọghị ịnụ ihe Chineke na-ekwu site n'ọnụ Noa gaa n'iru n'ụgbọ dịka Chineke si wee gwa ya. Noa arụsịa n'ụgbọ ahụ
ndị mmadụ were gaa n'ụgbọ ahụ na-anyụ nsị were na-amụ ya amụ. Noa wee kpọkuo Chineke wee gwu ya, nekwa ụgbọ isi m rụọ ka ndị mmadụ na-anyụ nsị n'ime ya. Chineke si ya don't worry na ha ga-eji aka ha kpoo nsị ahụ. Emesịa otu onye ekpenta wee bata ka ọ nyụọ nsị ebe ahụ. Ngwa ngwa ọ zọrọ ụkwụ o wee zọkwasị ya n'elu nsị ndị ọzọ nyụrụ anyụ. N'oge gara aga nsị ahụ ọ zọrọ ụkwụ wee mechara ụkwụ ya tụnye ya na nsị ndị ọzọ nyụburu nnọgbu ebe ahụ. Ngwa ngwa o danyere n'ime nsị ahụ bilite, ole anya na-arụ ya ọ hụkwa nsị ekpenta ahụ nke na-agbụ ya. Ya wee tie mkpu gbapụ ọsọ kpọọ ndị obodo niile si na Chineke agwọọla ya ọrịa site na nsị ya danyere. Ndị obodo niile wee gbata ebe a wee bịa kpoo nsị ahụ niile were gwa mmiri wee sacharasịa nsị ahụ niile ka ọ wee gwọkwa ha ọrịa nke ji ha aka. Ya mere Reverend Fada Mbaka ada na mba na ozi ọbụla nke Chineke ziri gị. Reverend Fada Mbaka na eziokwu Chineke nọnyere gị. Ugboro one ka ekwensu difugoro ndị ajọ mmadụ ka ha gbufuo gị n'ihi na Chineke ji gị na-eje ozi, mana emesikwara inwe mmeri na-atụghị ube na-alụghị ọgụ iji wee gosi na ọ bụ Chineke kpọrọ gị. Oge isichere ozi ahụ Chineke ziri gị gbasara ala anyị. Reverend Fada Mbaka ọkwa ekwensu difuru ndị ajọ mmadụ ndị ogbu mmadụ ka ha bịa laa gị n'iyi, mana gịnị mechaziri mee n'ikpeazụ? Chineke wee kpuo ha isi, ha hụkwazi ebe ị nọ n'agbanyeghị na ha na-anụ olu gị. Reverend Fada Mbaka ka ihe niile a mesịrị o nwere ihe ha menwuru gị? Onwe ihe ha mere gị n'ihi na Chineke nọnyere gị. Mgbe Mbaka ziri ozi a Chineke ziri ya, ọtụtụ ndị mmadụ bido kwuwe ihe dị ha mma. Ụfọdụ bido kọchawa Mbaka si na o ziri ozi a site n'anụ arụ na ọ bụghị Chineke ziri ya. Mgbe ihe agagidere, Mbaka wee mechie adoration wee baa n'ime ọhịa si na ya ga-ekpegide ekpere ruo mgbe e mesịrị elekshọn ka ya wee mara ma ọ bụ Chineke kpọrọ ya oku a ka ọ bụ mmadụ kpọrọ ya. Mana ugbu a o dogwu ewu na ọkụkọ anya na ọ bụ Chineke kpọrọ Reverend Fada Mbaka oku a. Reverend Fada Mbaka nwanne m, pụtazie n'ime ikpe bịa mepere anyị adoration ebe anyị na-anata ngozi Chineke. Anyị na-ayọ gị biko pụtazie bịa wụsa anyị ngozi Chineke n'ihi na Chineke azagwo gị ekpere. Amụmụ iburu emezuola. Mgbe Reverend Fada Mbaka ziri ozi Chineke ziri ya, ọtụtụ mmadụ bilikwara jụba Mbaka ajụjụ si ya why Mbaka why na ozi niile gị ziri enweghị nke na-eme, na ikwuola nke a kwuo nke ọzọ, na ihe niile ndị a gị kwuru na onweghị nke ha hụrụ. Mbaka why? Unu ndị na-ajụ Mbaka ajụjụ niile a, ị ga-anọ na Lagos wee hụ ihe niile na-eme n'Enugu? Ka ị ga-anọ n'Enugu hụ ihe niile na-eme na Port Harcourt? Ị ga-anọ Ọnịcha hụ ihe niile na-eme na Abuja? Nke a adịghị possible n'ihi na mmadụ agaghị anọ otu ebe hụ ihe niile na-eme ebe niile dị iche iche. Ya mere ma ọ bụ Reverend Fada Ejike Mbaka ziri ozi, ma ọ bụ pastọ, ma ọ bụ evangelist, rapụrụ ya ozi ahụ o ziri ka ọ dịrị ya na Chineke ziri ya ozi ahụ. Ihe emegwo n'ala Igbo, ihe emegwo n'ụmụnne m, ihe emegwo ihe ntiwe obi emegwo n'ala Igbo, ihe emegwo ihe anya mmiri asị m na omegwo, ihe emegwo ihe oke echiche emegwo n'ala Igbo, ihe emegwo ihe tetebe akwa n'ala Igbo, ihe emegwo ihe arịrị emegwokwa n'ala Igbo. Kedu onye ga-eficha anyị anya mmiri? Kedu onye ga-agụgụ anyị obi? Kedu onye ga-akasị anyị obi? Kedu onye ga-eduru anyị ala nkwa? City.
nwa ọkwa maka ịkpata ego ka iji bụ na nne na nna mụrụ ka mụ ọkwa maka ịkpata ego ka iji sikpọ nwa niile ọkwado ego nwa ịkpata akụ idomara ya ụmụ ụwa weliwe onye lie ya timagot ọkpọwago ọkpakụ erie ọkwụ na ahụna ijego ọkwụ na ahụna ejugwa awụ ọnụ ọkwa Igbo si na awụ adị agba ose ihe n'efu chei ihe anya mmiri ngwa lezienụ nwanne anyị nwoke bụ Goodluck Jonathan nke bụ onye isi ala mgbe o rigoro n'ọchịchị anyị chere na nzọpụta anyị abịala n'ihi na ọ bụ ya ji mma jidekwa ji onye ọ wanyere onye ahụ erie n'ihi na ike ọchịchị dị ya n'aka o ji egbe jide ụta jidekwe mma ihe ọbụla ihe emegwo n'ala Igbo ihe anya mmiri ihe emegwo n'ụmụnne m ihe anya mmiri ihe emegwo ihe ntiwe obi emegwo n'ala Igbo ihe anya mmiri ihe emegwo ihe anya mmiri asị m na omegwo ihe anya mmiri ihe emegwo ihe oke echiche emegwo n'ala Igbo ihe anya mmiri emegwo ihe tetebewakwa n'ala Igbo ihe anya mmiri ihe emegwo ihe arịrị emegwokwa n'ala Igbo ihe anya mmiri kedu onye ga-eficha anyị anya mmiri ihe anya mmiri kedu onye ga-akụkọ anyị obi ihe anya mmiri kedu onye ga-akasị anyị obi ihe anya mmiri kedu onye ga-eduru anyị ala nkwa ụmụ Igbo ebee ka anyị na-agadụnụ mmiri